Why not an agent or John Ball? That's all, man. Yeah, I do not believe seven. Nah, I want it to be still a one at Monaco. You are not Monaco, yeah. That was just what your Mawai. On a got a permission, not a caro. Hey, Naka, the best, that whatever, who does back. Panama, Hey, you're getting them. Oh, no, I don't come one. Na nwoke je na hotel wee nọcha pụta chọọ ka o were mmiri ọkụ wee saa ngwa ọrụ ya ọ chọkọ ọ saa ngwa ọrụ ya ọma na taapụ ahụ bụ saịdị nke dị ọkụ tụkwasịsị ya ọrụ ọkụ nwa n'elu ọda ya ọ ga-agbuchapụzi ya ada ọ gwara nwunye ya na ya anatarugo ebe ha njizi ya so jizie ka ọ sacha ngwa ọrụ ya ghọta ihe ya amanụ ya ama maka ndị dị ọcha na-ebukarị infection bịa saịdị a ka ọ saa ngwa ọrụ ya mmiri ọkụ wa ịmalite nwe ka ọ na-adị ọ bụchapụ ajụjụ na ajụjụ ịhụ o ji ibu amụ ya hala ya adị ka ọ ya gwa nwunye ya na ya anatazi ka ọ ga-amụ ya selotep kedu ihe ọ ga-eme amụ ya ma ọ were lere ọ ya asị na ọgịnị ọkụ gbara akwụ ya wee gbadịa bịa okwute and ịmụgo na ya abụ private parties ya ọ bụ private business so and ịmụgo na ya mụ na anyị ebuputerịrị ya n'abalị gọọmenti na travel and ọ go 2 days ọ ya gwazi nwunye ya na ya natakara lachiga travel question adị oke mkpa just weregodo uche gbakọ discussion ka e weregodo ihe ọ dị gị ka ọ bụrụ gị ya bịakwara ebe a dị ka akọ ya kọkwara m ọsa dị taa ọkwa maka nwa bụ ifuru ọga otu a ka ọ dịkwa efu nwa bụ ifuru ọga nwa bụ onye nọ na họteelụ wute nwa ọ ga-abịakwa họteelụ kwa wute nwa akụsịa a na-adapụtazizi na ụtụtụ ọ ga na-eku na-apụta nwa bụ ihe ekurukwe nke ya pụta ọga 306 onye nke asịrị 306 ọ bụrụ na ya nke 304 ọrụ ma ọ bụrụ ma onye anyị na-amatụsizi ya na ọga na nwa bọị na-ebebi ọga na-ebebi nwa bọị mmadụ na-aba ọkwụkwọ right ọ na-abụzikwa ọga mgbe a orika alazinyere ya adị ọga gbara iru nke ndị fụrụ nwa bọị ha na nwaanyị nwa bọị enwekwa mụrụ alụ na osibe n'ike ọla osibe ike madam anụ ya oke chere ọla ọ mụrụ nwere ebe ọ na-eje ọ dị agba madam ihe ọfụ ọma nnazi ọ ga-anazi ekwusisie ọ ga-akpọpụta ya n'akụkụ bịa kedu ebe mfụ ihe a yefere gịnị ka ebe ahụ eme ọsị asa otu akwa otu a isi bịakwa ka nsi wee bịa ya egwu atụ gị mkpọrọ nwaanyị jee họteelụ ọ ga-emechakwa m ihe a bụ regret ya ibi nye ka na-eme ka nje kọwara madam ka anyị si wee jee nyaa ọ gasị kọwara ya gịnị ka ị ya gwa m iruo ka ị ya gwa m iruo ọ gasị ọ bụ ya sị ya kọwara ya na ịnwudere ya na nwaanyị na họteelụ ụtụtụ mgbe gị na nwaanyị si apụta ya ọtago ịgbago na by then ọ jee kọrọ ya madam madam ga-ala igizi ijuzi nwa ọ bụ ya ọ bụ gaghị ọ bezi ime gịnị na họteelụ a ịghọtago then madam abịa dozimekwa ihe ọrụ bịakwa keesi ebidogokwe irejisagoro ha keesi so dị ọ ga-abịa gbakọ fụ na ya nwe ijebe na nke nwa bọyị ya ga-emebiri ya nke ya ọ ga-asị ya ọ bụghị ihe ị ga-eje gwaba madam ya abụrụ okwu madam n'okwu mụ na gị na-abụ listen to me ị na ihe na-agwa gị achọghị m ịfụ gị ebe ahụ n'ụdị ije ahụ next time ị na ihe na-agwa gị don't try it amakwa m ihe nji gwa gị nkịtị ọ dị na try ya ka nji gwa gị nkịtị ịghọta na so si ya bụ ihe netara n'abalị ka ọ bụrụ anwụnta onye anwụnta gara agbọrị ego dị anwụnta ga-agbọrị anwụnta gara agbọrị ego adị nwanne nwa wee ogologo nwa ọsọkwa ka ihe tara ahụ gwụkwara anwụnta ihe tara n'abalị mee gịnị gwụkwara anwụnta so ụdị anwụnta bụ daị ọ na-ata ọga ọ so ọ bụrụ ọgị nwa bụ oke nwa bụ ọga ka ihe ị ga-ebe only even get one of no ya mere ji n'ọdụ ọnọdụ a because before gị si otu ọnọdụ
amaghị m na enyi go mamịrị ebe ọya na ebe ahụ ị na-enye anya nwaanyị m na ya bi nọ n'ime di ya so ịkọkọrị ọnụ ebela nwee level mụnwa abịapụtagodo ebe a na-echizi ihe ọzọ m ga-agwa ya and nke a bụ korokoro amam ihe m ga-agwa ya and m na-enwebugo keesi mbụ ya ọ jee sụọ akwa wepụta kọndọm ngwa ya na ọma mpaso nwe kọndọm anọ ịma na ọ na-ere ya na sampụl o wetara enye mmadụ enye ni onye ọ nwere ebe ihe nwere oke esiri aka nwunye gị afụ na onwezi asị ị ga na-enye akwa arapụta maazị m ihe ga-eme mụ nwere jọs hapụzi ya n'ime ebe ahụ na-ekpo ọkụ mụ abịa n'ukwu isi ya ka ndị ha solushon kọzatiri enwe solushon ọ bụ ndị ha na-edi ya abanwude gị ike agwụ ọ na-adị ka onye si na ya echegharị ya na ya nụnwa anwụ anwụrụ enwere a na-akwụsị anwụrụ akwụsị na breki ka a na-agba ọ sị na ya echegharịgo jekwa ndekwa ya ha ruo n'ụlọ ụka ha bụ ife ị ga-eji nye testimoni maọbụ ife ị ga-eji ime anọnsment n'ụlọ ụka ihe adịchaka ya fụ oje ebe a gwa praise the Lord amen mụ abụbụ Pita mgbe gara aga mana ugbu a bụzi m Pọl echegharị ugbo m anụ enwe m enwe ihe eji ma mụ dịka ọ dịra mbụ bụ onye na-aṅụ igbo ụnụ ncha amanụ ame ya ka m bịara ịgwapụta ụnụ onye nwe onye derivago m aṅụdo egokwana m igbo a haleluya ndị mmadụ akụ aka mee ama na onweghị ihe onye nwe ya apụghị ime ama na ihe Chukwu emewuru na mmadụ anwa mee ya Chineke bụ napụtara ya na aṅụm igbo gwa ụmụ nwaanyị abịa tụtụrụ ya chenjizie ya ebetụrụ aka napụtara ya na aṅụm igbo pụta ya ese ekpubere ribe ịma mma ịkwụsị gị ịṅụ igbo ịchọrọ anya na mmadụ nọ n'okwu ị mara na onwe ihe gị ha na-akọ ọ bụ ya waya o nwere nnukwu o mesisi okuluzi down igbo ahụ abịakwa na-akpa ikwe ịmago eso nnọọ ebuchara akwa ewee kwa ha nkekwa ịmazigo o si aṅụ ya ọ chọzọ ihe ịṅụ ya ọbịa niile so niile ahụ ọ mara nwee ndị kwa ya ha na ndị otu ha na-afụ ya ebe a ọkwa na n'ime oruzie n'ime ebe ahụ ọkwa na di ya odere ebe ahụ na-ebu ya so onozi ebe ahụ na-ebu ya ndị kwa ya asụsụ ụzọ nke ọzọ wee na-atọ ọrụtazi apụtazi were pazie ya pazie ya ebe ọkụ bu ọkụ ewu ndị agha benyuo ọbụna Pita ejegidere ebe a Pita na wee si Pita bụrụ Pita ọkụsọ awaji oyi onye so otu ajiri igbo ha n'aka maka ọ tọgbụ ya atọgbụ ya sị na ọrụ gị iwu onye ọbụrụ ya agbụrụ otu ya n'ọnụ ya ma ọ bụrụ ọbarazi ya n'aka anakwa ama aṅụ ya aṅụ ọ nwere rasị ya anwụ ya sụgiri ya n'aka igbo ahụ erekọcha nna nchegharị adịghị isi obere nna ahụ ike gwụ ngwa ite nke ka nche ha yiri oke rarụ na iro na-eme nwoke onwe featherweight. Na here this boy na boba eh. Na. Onye nke a ọ bụ hero Jackson nwetara during his time. Ihe ọ karịrị ọgbọ ya kuri. By now. Ọgbọ ihe ya kuri. Ọ ka ga-eji ihe a na-akpa buru ego. Ma ọ were kpuru imo, onye imo na buru ego. Ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ka ahụ nwa gị dị pọlị pọlị.